Chai! Ndị be anyị, nekwanụ ka Amarachi si wee zichaa ndị ọyị ya na ọ na-eme ncheta ọmụmụ ya. Ndị ọyị ya wee buru cake wee bịa. O wee bụrụ na Amarachi abụrụgokwa na onye nwụrụ anwụ wee jebe obodo afụdebe, nke bụzi na cake ebutere ka e wee nwee aṅụrị, cake ebutere ka onye ọbụla taa wee gbara egwu, o wee bụzie na ya bụ cake bụzi nke a ya adịla Amarachi n'inyi ozu ya. Hei! Chineke ekwekwana ife ọjọọ, nke bụ na ụfọdụ ndị mmadụ na-asị na ndị na-anwụ ụdị ọnwụ a bụ ndị ọgbanje. Bịakwanụ ka unu marụ na ọnwụ ndị ọgbanje ka ọ na-abụkwa na ife Amarachi na chi ya ekpebiri, ka ọ na-abụkwanụ nọọ mmadụ bụ ife gburie, maka na ụfọdụ na-asịsị mara ife Amarachi ri wee lahụ ụla mbọsị ahụ, ka a ma nọ ndị mmadụ bụ ife tiri ya tụsasịa Amarachi wee jewe obodo afụdebe. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na ọmarịcha nwata nwaanyị ụrụ na-afụ ebe a bụ onye ya eme ncheta ọmụmụ ya. O wee bie card wee kechaa ndị ọyị ya ka ikwu na ibie a sịkwa na nke anụnwa o mere etu anụnwa na o menubekwa ya since nne na nna ya ji wee mụ ya, na nke anụnwa ọ chọrọ icelebrate kịta anụnwa bụ the first time na ọ na-ecelebrate ya with friends ya, ka erikwa anụ ka aṅụa. O wee bichaa invitation a wee kechaa ndị mmadụ wee sị fa na fa bịa on Sunday bụkwanụ July 6, 2025, na fa bịa na befa ebe 7 nke mgbede, nọ mgbe ahụ ka ọ ya adụ wee mee ọkwa ya. Ka o kechara ndị friends ya invitation o, ma ndị ya esi nri, ma ndị ya eme cake, onye ọbụla akwadochagokwa wee na-eche ka mbọsị ahụ ruo. Onye ka mbọsị ahụ ruzielu, amakwọ na ọmarịcha nwata nwaanyị ụrụ na-afụ ebe a na ọ bụrụgokwa onye nwụrụ anwụ, na ọ na-akpụzikwara ụla na o tetahụ, nke bụ na foto niile ahụrụ na-afụ ebe a bụ foto o tinyere na ya bụ IV o ji wee gwa ndị mmadụ na ọ na-ecelebrate kwanụ 30 years ya. O wee bụrụ na Amarachi abụrụgokwa onye nwụrụ anwụ jebe obodo afụdebe. Ndị ọyị ya bụzikwa na ife bụ cake wee bịa, ma ndị siri nri ka a bịakwanụ wee nwee aṅụrị na Amarachi na-emekwanụ ncheta ọmụmụ ya abịazie. O wee bụrụ na Amarachi nọzikwa n'akpati ozu, na ndị be fa nọzikwa n'ife iru uju, n'ife ịkwa akwa na ife anya mmiri. A sịkwa na nke anụnwa na-eme na Ebonyi Steeti wee na-ebezi akwa. O wee bụrụ na mbọsị Amarachi kwesịrị icelebrate birthday ya, na ọzịkwa mbọsị ahụ bụ mbọsị ọ nwụrụ, mbọsị ahụ bụzikwa mbọsị a na-akwa ya, nke bụzi na ndị mmadụ nọzi wee na-asị ike na ọ bụrụ na Amarachi bụ ọgbanje, na ụfọdụ ndị ọgbanje na-abụ fa mee 30 years fa nwa, ọ bụrụ nkwa fa kwere na ọfa luo 30 years ka fa ji wee na-anwụ, na ụfọdụ n'ime fa na-ekwe nkwa na fa nụa di chọọ ịgba akwụkwọ, nọ mbọsị ahụ ka fa ya anwụ, nya agbacha akwụkwọ nata, ọ bụ na ụmụchi anya ya ọnwụnwa, na ụfọdụ na-ekwe nkwa na ọfa mụọ nwa nke ịtọ ka fa ya eji wee nwụ, na ụfọdụ na-ekwegasị nkwa dị iche iche nọ ntu anụnwa ka ndị ọgbanje si wee na-anwụ, na o nweghị onye ya anwụ mbọsị ọ na-emekwanụ ncheta ọmụmụ ya, na ndị na-anwụkarị mbọsị ahụ bụ ndị ọgbanje. Wee sị ka m wetara ya unu ebe a ka unu marụ na eziokwu ebe ụfọdụ na-asị na ọ ya bụ ndị ọgbanje, na ọ ya bụ ndị ajọ mmadụ, na si ma Amarachi autopsy ka a mara ife o riri ikpeazụ wee nakpuo ụra before nwa mbọsị ahụ, na o nwere ike ọ bụrụ ndị mmadụ ghere ya tụsasịa, na enwere ike ọ bụrụ ndị ajọ obi, ndị nsi na aja, na o nwere ike ịbụ fa ya egbu ya, na agha kachakwa agha bụ agha ụnọ, na ọ bụghakwa na agha ụnọ sobe ịma akwụkwọ na ọnwụ na o telụkwa aka, na si nene ife Amarachi riri before nakpuo ụra, na ọ ya bụ ife ikpeazụ o ri bụkwa na ife gburie. Ebe ụfọdụ na-asị na Amarachi na ya bụ July 6 bụkwa nọ Sunday ọ kanyelu na ọ na-eme ncheta ọmụmụ ya, na-enwere ife ọzọ ọ chọkwara icelebrate mbọsị ahụ, na ọ bụrụkwa sọsọ na ọ na-eme ncheta ọmụmụ ya ka ọ chọrọ icelebrate, ike na ọ gụchago akwụkwọ na-achọ ọrụ since na ọ nwetara ọrụ, maọbụ na ọ nwee contract ọ nweta, maọbụ na ọ nwekwa na ife Chineke mere ya ọ chọkwa icelebrate kwa that day, na ọ ya bụ ife niile a ka ndị ajọ mmadụ ji wee gbuo Amarachi. E wee na-akọwa ma ndị o nyere ego ka fa mee cake, ma ndị o nyere ego ka fa sie nri, ma ndị o nyere ego ka fa mee ife dị iche iche burukwanụ wee bịa mbọsị ahụ ka ya na ndị ọyị ya wee rikọọ wee ṅụkọọ, na ndị niile ahụ bụzikwa ife anụnwa wee bịa. O wee bụrụ na ife ejizi wee na-akwazikwa Amarachi nọ ife friends ya ya erizikwa na ya bụ akwamozu. E wee na-akọwarị na mbọsị ahụ a bịarụ na-enwegori ndị ka nọ n'ụzọ koro akpafa na fa na-ejekwanụ ncheta ọmụmụ Amarachi, e wee na-akpọzikwa fa na phone na Amarachi abụrụgokwa onye nwụrụ anwụ, na mbọsị nwa na a na-emezikwa ife aṅụrị n'ọkwa mbọsị iruzikwa ife iju na Amarachi ya nwụkwana. Wee na-ajụzi maka ọ ka nsikwa wee ife a ka nsi wetara unu ya n'ihu akwụkwọ na anọkwa m ebe o mere allegedly o wee na-asị ebe ọ bụzi nọ mbọsị ahụ ka Amarachi nwụ, ọ na-abụzi na ọgwa friends ya ya bịa soro ya wee nwee aṅụrị na fa yiri akwa black wee bịa, ka ọ na-abụ na ọma na ọ ya anwụ. Ụnụ makwa na ụfọdụ na-abụ fachi imezi birthday nke ikpeazụ a, fasị ndị friends m yielu m akwa white, yielu m akwa yellow, yielu m akwa green, yielu m akwa ọcha, yielu m akwa ojii. Ọ na-abụ na Amarachi gwara ndị nke ya na fa yiere ya akwa ojii wee bịa, kpatara fa ji wee buru ya bụ cake wee bịa. O wee bụrụ na Amarachi anwụọna. N'uche nke m o ka m na-atụlekwa, Ka ọ na-abụ na Amarachi akago na oya celebrate kwa n'ahọ ya, ike na ọ nwụziri, ndị friends ya kwadochagoro ịbịara anya bụ ife, wee sizie ka fa yiri akwa ojii, burukwanụ ya bụ cake fa kwesịrị iji wee bịa nwa aṅụrị mbọsị ọ na-emekwanụ 30 years, bụkwanụ ncheta ọmụmụ ya. Ike fa sizie ka fa buru cake ahụ wee bịazikwa anụ mbọsị a na-akwa ya, ma ọ bụ na ike na Amarachi nwụrụ, ọ bụrụkwa na mbọsị ndebe fa kanyere ịkwa ya abụkwa mbọsị o kwesịrị icelebrate kwa birthday ya ka a kanyekwara ịkwa ya, kpatalụ ndị friends ya ji wee burukwa the same cake wee bịakwa mbọsị ahụ, wee sị ka e werezie ya gụgharị ya happy birthday, because na ebe unu fụrụ a na-akwanya bụ ozu, fa gụrụ ya "Happy birthday to you, happy birthday to you, happy birthday Amarachi, happy birthday to you." Ọ bụrụzie mbọsị a na-akwa ya ka a na-agụziri ya happy birthday. Ya bụ ife bụkwa na ife mwute, ma bụrụ ife iru uju, bụrụ ife ịkwa akwa n'ebe ezinụlọ Amarachi nọ, maka ama akwụkwọ m nne na nna ya nọ ntu a a na-enyi nwafa, ndị ọyị nwafa bịa eburu cake na-agụ ụdị egwu a. Ya bụ ife bụkwa na ife mgbawa obi. Amakwanụ m ife gburu Amarachi allegedly. Ife mfụkwa n'ihu akwụkwọ ka m wetara unu, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Onweghị onye anyị anwụ anwụ, onye oge eruru ọnwụnwa. Ọnwụ niile bụ ọnwụ, ntu onye ọbụla si wee nwụ, ọnwụ ka ọ bụ. Onwekwo nke anyị anwụcha asị ka etetakwa. Ka ndị be Amarachi kasikwa anụ na ife mere emego, ka ndị ọyị ya dikwa anụ na ife mere emego. Obinigwe weta, obinigwe were ọkwa. Ife nnụ sị ka m wetara unu, kedu ife ọdụ unu ka ife mere ebe a? Ọdụ unu ka Amarachi ọ nwụrụ ọnwụ chie, maka asịkwa na ọ ya akwa ahụ wee nwụ, ka ọdụ unu ka ndị ọgbanje nwanụ ka ọ bụ ọdụ unu ka o sokwa ndị otu ya wee narie? Ekenekwa m unu.